nke njiwe ihe abịakwuo ekwekọọ ama agba ekwe ọnọdụ nleba anya ọ dabakwa ha n'otu ahụ mara na ya agwụchala mgbe anyị ga-eji wee weta otu ihe abụọ maọbụ atọ na-emebi ihe n'ala Naịjirịa nakwa ala Igbo niile wee mee ka anyị chekene ya ka anyị chọọ ka ọ na-aga n'ihu n'ala Igbo n'ala Naịjirịa niile bụ udo, obi ụtọ na mbawanye ya bụ increase. Mana abịazie n'ọnọdụ ebe ọ ga-abụ a na-ekpokọnata otu ngalaba maọbụ ofu ndị maọbụ otu eme ya ọrụ ha ị na-ekposa ịma na onwe ka ọ dị ọja adị mma ma ọlị ọ ya ka anyị ji wee sị ka anyị nenekene ihe na-akwado imebi ihe na ntuli aka elu a ga-eme n'afọ na-abịa abịa 2023 elections. O nwere ka isi nụ tekepụtepu ndị gara ịchụta nkwado n'ebe dị otu a maọbụ ebe nke ọzọ na-enwere ndị aja ama wakporo ha chụsasịa ha. Enwe ka isi nụ na o nwere otu ndọrọndọrọ ọchịchị gara ka ha mee nzukọ etu a ga-esi mee ka ala Naịjirịa dị mma. Ndị aja ama abịa were ngwa ọgụ chụsasịa ha. Ịnụtala nke ahụ? Ọ dị ma ya wụrụ na ịnụghị ya mụ na onwe m ga-atụnye gị azụ n'ihi na esi m oru. Maka ije n'iru akwụkwọ Facebook ka ị pịa Omega 101.7 FM itinye live ka ịhụ m live ngala ala. Abụ m onye nke gị na mgbe ji abụ nwanne Kuchi ịratala Ojobiagara Emọgọ nke ize n'ụlọ mgbasa ozi Omega. Awụchala m ka anyị were mara ka anyị si eme ọnọdụ anyị na-ama ihe kpatara ya n'ala Igbo. A tax on political rally supporters. Ịchọkwa gị akpọ ya attack on supporters, political party supporters while on rally. Ọ ya anyị ga-atụle tata. Etu o jiri bụrụ na ọ na-abụ enwe ndị si achọzi ya na ọnọdụ a nọ na Naịjirịa ọ dịzị ha mma na-enwere ndị otu ha na-echekwa na ha ga-eweta mgbanwe n'ala Naịjirịa. That is n'iche because na enwe onye ma echio Chineke ma onye bụ onye agazi ebe ha na-eme nzukọ akụkọ ọjọọ bụzi ihe ga-eso ya. Akpọkwanụ rally ya bụ nzukọ ịchụnta nkwado, akụkọ ọjọọ na-esokwu ya. Ihe a m na-agwa gị o meela na steeti Ebonyi ugboro mee na steeti Enugu ugboro nke n'izuụka aga o mere na steeti Imo. Ihe anyị nụtara bụ na ekpuru mmọnwụ wee chụsasị ya ndị bịara nzukọ. Steeti Kaduna kwanụ o mere just day before yesterday, o mekwara m ụnyaahụ ebe otu ndọrọndọrọ ọchịchị ndị nkwado nke otu ndọrọndọrọ ọchịchị gara chọọ m ịkpọ aha ndị ọbụla hie. Ọ bụrụ na ị na-eto atọ ntị n'ala na-anọ akụkọ na-eme n'ala anyị, you will understand and know where I'm coming from. Ewee sị na nke Kaduna bụ na a gara tụba m okwute were ngwa ọgụ na-achụsasị ndị bịara ịchụnta nkwado. Ebe ọkwụ a ka na-amaghị esi wee jee na Ụmụahịa n'afọ na-abịa abịa. Oshiolenga agaga ma ọ wụrụ na ọkwụ a kịta ka esi eme ya. Ka anyị nebakene anya ka anyị mara ọ ndị mmụọ na-agba abịa ime nzukọ. Maka anụrụ m nke mere na steeti Ebonyi ofu ndọrọndọrọ ọchịchị akwa ka a na-ata akụ the same party kwa n'Enugu nya ndị nke anụnwa na-eme na ha nwe ala na-eme ndị ọzọ ọtọ ebutuo ya. Nya ihe ha chọrọ ime ebe ịmanye ndị mmadụ amanye, whether you like it or not, you must support them when they cannot even command their own immediate household. So come to think of it, your own child nwa gị dị ihe dịka 3-4 years isi ya si ebe ọ sị gị mba ma ọ ma ịmụ da dị mba nke a ka m na-eshi a na-ama eshi nga anyị chọrọ. Your own child ịma na ọ dị dependent on you, you feed him or her. Mana o nwere ụdị ntụziaka ị ga-enye ọ sị gị mba na ọma nso na ọma mme olesi na iweta ụtarị ụjọ
ịpịa bịa apịacha nwere ndị dị so stubborn that ịpịa na-apịago dị ụtara sị gị gbuo onye ngalala ya jee ebe ya ka adult in the name of na ọ nọ n'ọkwa ọchịchị na ọchịchị dị ya n'aka na-achị force fellow adults into supporting what they don't want by way of use weapons and violence. Ka anyị tụnekwa ihe ata ata maka na chika ụkwụ ụkọtụ akwabekwa beans akwọ mana enwere ebe maịmaị na ha esigasị n'akụkụ Igbo ala Igbo dị iche iche. Yes, akwabe beans akwọ maịmaị amalite n'isi na steeti Ebonyi, na-esi na steeti Enugu, na-esi na steeti Imo. Ka gịnị wee mezie ahụ? Echekwa m na-asị anyị nọ na democracy. So if it is like this, then where is the democracy? Na ndị mmadụ chọrọ imere onwe ha nzukọ, mee rally, as in mee agbakọ ịchọnta nkwado. Anyị chọọ nke a, anyị achọọ nke a, ije na-achụsasị ha. Kedu ihe bụ ebumnobi gị? Nwekwa conscience. Ifele ọ dịkwa gị n'anya? Ka m gwụ n'eziokwu, psychologically wickedness bụ mark of si ezichahụ mmadụ oke. Extreme wickedness. In fact, wickedness, onwe dị nke dị extreme. Wickedness is wickedness. Na-akpata Chineke ji kpe asị in toto. He that doeth wickedly, the Lord knoweth from afar off. Ihe ọ pụtara bụ na onye ọbụla gbara ajọ, nwere obi ọjọọ, na-emegbu mmadụ ibe emegbu, na Chineke na-esi n'ebe dị anya mara. In fact, na sikwuo ya, the best way to interpret it bụ na Chineke ama onye ọ. Sọsọ ama ọhụ doro ya bụ na ọ ya kere ya. Mana ọbụkwa ma ọ ga-anata anything n'aka ya with nothing. No, nothing. Ready. So why do you choose to be unrecognized by the Almighty? You need to go to Jemakechi. I'm talking to ndị a na mastermind ị na-achụsasị ndị mmadụ na-eme nzukọ. Especially opposition parties in their respective states. Obodo ụlọ na-eziokwu ezo si ọsọ tiwa ya ka apa ya ọfụma. Maka agba nkịtị otu ọ dịka ya sị na aida na ụjọ ji ndị ya ekwunu ma ọ bụ na enweghị onye ma ihe a na-alụ. People ma nọ na ụjọ ji ụfọdụ ikwu mana mmadụ ncha nọ si anụ ụjọ. How can deliverance come? It's a big question. Ọkwa ka na amaghị eji wee jee ebe ọ bụ rute Aso Rock. Ide ndị na-eme opposition parties na-eme nzukọ. Ịhapụ ego ihe eji developụrụ ndị mmadụ ihe baalụ community gị uru. Iwere ihe je na-akwụ gullible people ihe eje na-agbaso ndị agha ajọ because you want to collect power by all means. Chineke bara ihe ọjọọ mba. Mgbe na-adịghị anya ga m akpọpụ ya kara ekwentị maka na anyị ga-achọ ka anyị nụta echiche gị na anya bụ ọnọdụ ka ihe iche a ga-eme ya bụ onye bụ ọnọdụ dị ugbu a. Ọ ihe anyị ga-akpa. Ka ihe iche kpatara mwakpo a na-awakpo ndị otu ndọrọndọrọ ọchịchị na ndị ọrụ onwe ha na-eme nzukọ n'ebe dị iche iche nke kachasị ka o si ada na steeti Enugu nakwa Ebonyi. Ya ka ị ga-akpa. Ọzọkwa wee bụrụ ebe ọ bụ na ịma ịtụtacha echiche ihe kpatara ya nọ, that is what could be the cause. Ikwu ihe a ga-eme ya bụ ọnọdụ ka ka ndị mmadụ werezi ụjọ na kpucha ka ndị a na-alụ alụrụ a na-akpa alụ abụzi ya egbuo n'isi. Maka ịgba nkịtị otu ihe ọ pụtara na-etinyere onye ọbụla n'ime ụlọ mkpọrọ kpọchie. Mana you cannot imprison onye ọnụ ya dị anya ya na-afụ ụzọ ụbụrụ ya zuo oke. You cannot put such a person in prison. Itinyegodi ya in prison no wanting to fan ụbụrụ ya na-awọ ka awọ. 08151017777 maọbụ 09071121017. Kedu ihe a ga-eme
ọnọdụ a bụ ndị jee political rally eme ha attack, ma ndị kpuru mmọnwụ, ma ndị bụ ngwa ọgụ, ma ndị bịa gbasasịa nzukọ a na-eme maka iweta mgbanwe n'ala anyị. What do we do? Who do you think is responsible for that? 08151017777 maọbụ 09071121017. Ịkpọ mgbanye igwe okwu gị, biko gaa n'isiokwu. Anyị achọkwa gị ịbata ịhapụ isiokwu anyị kọọ ihe ọzọ. O ji ewekwa ndị nche iwe o. If you come talk derail o, digress na topic of the day, anyị ga-ewepụ gị n'akụkụ webata onye chọrọ ikwu okwu n'isiokwu anyị maka ọ ga-adị nwa. We'll have not more than 25 minutes to do this. Anyị na-ebe a. Ehihie ọma, ehihie ọma, ehihie ọma. Aha gị na ebe isi akpọ m? Ọ dị mma. Ihe anyị na-ajụ bụ ọga ka ndị iche dị responsible for that, and what is the solution? Ihe anyị jụrụ gị, don't digress na ihe anyị na-ekwu. Ọ dị mma, daalụrị nne. 0815101. Onye ọbụla nwere naanị otu nkeji. Anyị chọrọ accommodate as many opinions as possible. Okwu dịka m gwara gị, onye na ebe a. Ehihie ọma o. Aha gị na ebe isi akpọ m? Kedu afa gị dede? Ka aha gị na ebe isi akpọ anyị? O nna, ọ dị mma ka obodo. Ọ dị mma. Ehe, ndewo dede m. Ị na-ajụ m o nwere onye egburu na ndị a kpuru mmọnwụ? Ị na-ajụ ma ebe ahụ ekpuru mmọnwụ onwe onye egburu, ọkwa ya? Mba, akọghọrọ anyị akụkọ na enwe onye egbu, ma ihe akụkụ na-achụsa ha. Mana ndị nke ọzọ dịka ndị nke Ebonyi na ndị nke Enugu, a na-enwe mmirimiri na enwere ndị emerụchara ahụ. Zero 08151017777 maọbụ 09071121017. Onye na ebe a? Ehihie ọma. Ana n'onu gị.
ọ ọ dị mma dada m esi na aha gị wụ onye o ọ dị mma daalụrị nne na ntinye gị 08151017777 maọbụ 09071121017 nkeji iri abụọ na ise kwafọrọ ka ọ kụọ elekere anọ onye n'ebe a onye n'ebe a ọ na-ekwukwa n'okwu mana ọ gwara nzikọrịta ozi anọchaghị nke ọma n'ebe ahụ ọ nọ efu asatọ otu ise otu efu otu asaa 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 maọbụ efu iteghete efu asaa otu otu abụọ otu efu otu asaa ịkpọ anyị gaa n'isiokwu biko onye n'ebe ahụ ehihie ọma o onye kpọpụrụ tutu kpọọ nwaanyị ka ọ bụ ọ sị na ya si ekwulu ọbịa na-akọwa na mana okwu ya ahụ ọ maghị na okwu ahụ o kwuru bụ irezi unnecessary suspicion to ndị n'ọrụ onwe ha ọ na-echekwa na eyi anyị ekwuebe maka ịtụ vootu we are talking about the thing that's happening now na ndị na-eme nzukọ ndị si na ha chọrọ ha na-ekwu ka ihe iche a ga-eme ya ele ihe iche a ga-eme ya ka ọ kwụsị daalụrị nne ọkwa Oliver sitere Ezinifite ndewo ndewo Oliver sị akwa ịhụrụ nke ndị a na-ekpu mmọnwụ ndị jee nzukọ ndị jee political rally na ha jide mkpa ọkụ bụ machis na bekee wetakwazie mmiri ikuku mmụọ bụ kerozin eji agbanwudo ọkụ ka ha jidesie ya ike ndị akpụrụ mmọnwụ bịa ka akpa ha arụkwa ya onye na-ekwu ya bụ Oliver sitere Ezinifite mana nke nwa agbọghọ na-ewere unnecessary allegation na-ebo ndị na-akpọ ganigani maka Biafra aka m akwụkwa ya ị na-akọwa na ihe o ji eme otu ahụ bụ maka na aka ji onye ndu ndị otu indigenous people of Biafra, which means you are talking as if na nwere ndị gwara gị na ọha dị responsible for ihe na-eme. You should watch your tongue. You don't say what you don't know, madam. Onye na ebe a ehihie ọma ọ dị maka anyị ntụnye gị Tochukwu ihe anyị na-ajụ bụ Tochukwu kelu ndị ị na-eche ka ebe ị na-eche that kind of attitude si ndị na-aga achụsasị ndị na-ekwenyeghị n'otu ndọrọndọrọ ọchịchị nke a maọbụ nke ọzọ jụ na ha agaghị eme nzukọ. Who is responsible for that? Ndewo ọ dị mma ka a hapụzi anyị karị ịjụ gị ele ụsanye ya bụ ọnọdụ ka anyị esizi otu akpuchi onye ọbụla n'igbe onye akwa na-achọ
Onye na ebe a? Ehihie ọma o. Nnọọ. Emeka nnọọ. Emeka na-akụrụ isi ọfịa nnọọ. Ndewo. Ndewo Emeka na-akụrụ isi ọfịa. 08151017777 maọbụ 09071121017. Ịkpọ ka anyị n'onu gị gbasatara ọnọdụ a. Onye n'ebe a? Ehihie ọma dị nnọọ. Ekwulu mmiri Amanchukwu nnọọ. Ndewo dede. 08151017777 maọbụ 09071121017. Ọ bụrụ gbakị na-esonyere anyị ịnọ n'ebe ọ na-abụ na mgbe ị kwesịrị ịnọ. Ụlọ mgbasa ozi Omega 101.7 FM nke bụ ụlọ mgbasa ozi ma bụrụkwa nke gị n'Umuchu ala nsọ ebe a na-awụli elu dịka ụmụ ele. Abụ nwa nnukwu chi ratalụ onye nke gị na mgbe o ji abụ n'oge ihe mmemme ọnọdụ nleba anya na nke tata anyị na-atụle ihe a na-ahịa n'akụkụ niile n'ala Igbo kachasị n'ụbọchị ndị a na-achụ nta nkwado maka ntụliaka afọ na-abịa abịa, ebe ọ ga-abụ ndị otu ndọrọ ndọrọ ọchịchị jụrụ na ha ekweghị na nke ndị ọzọ gaa ime nzukọ maọbụ ịchụ nta nkwado, ewere ngwa ọgụ akpọọ ndị a na-ama achụsasịa ha, were ụjọ yisasịa ha, ma ndị a na-emerụcha ahụ dịka ọ dị na steeti Enugu, steeti Ebonyi, steeti Imo. O kwesịrị ekwesị? Ole ndị iche na-akpa arụ a? Ele ihe iche a ga-eme ya? Gaa n'iru akwụkwọ Facebook ka ịpịa Omega 101.7 FM ka ilekiri m ka ịhụ ka anyị si eme ya nga. Ị ga-apị live ịhụ anya etu anyị si akpa ya bọbụbọ, iwee weta echiche nke gị gbasatara ọnọdụ a. N'ihi na anya bụ ihe na ha agakwa nwayọọ nwayọọ na-achọ ka o mebie ihe n'ala Igbo. 08151017777 maọbụ 09071121017 08015101777 maọbụ 09071121017 ka ịtụnụtụ nke gị. Onye nọ ngalala? Omeli anyị dịkwazara gị, gbapụ ya ọsọ dịdị.
Ademma. Dalo. Dalo Omeli brother na Obolo. Dalo rinne. Ọka ome ekwekọ ama agba ịma na ọ na-ada otu anyị mara na nwanne ukwu na ha chịkọ nwayọọ nwayọọ ma cheta na ọkụ elekere 5 aga m ewetara gị ozi ekele elekere 4 prime factor ọ nọ nso ọ ga-ewetara gị aproko special ọkụ elekere 8 iwuriri bụ na aga m akọrọ gị akụkọ ụwa otu a ka anyị na gị ga-esi na-anọrị na nke tata onye na ebe a achọrọ ka mkpụrụ okwu gị agbala gị osi gị m n'aka ma ọlị o onye na ebe a ehihie ọma o abụghị Zamfara ka m kpọrọ Kaduna mm, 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 mm. Ma nke Enugu egbukwara mmadụ na nke Enugu o ndị Ebonyi kwa mm, dị mma daalụrị nne esi nọ IG ọkwa ya ndewo nkeji 10 naanị ka ọ fọrọ ka ọ kụọ elekere 4 anyị ka nọkwa ya na-eburu okwu gị o maka na ntụnye uche gị dị oke mkpa n'ime ihe mmemme a onye na ebe a ehihie ọma nnọọ arụ m mma gị maazị ahụize ya o ndewo ahụize Chineke ndewo ndewo ndewo
Ọ dị mma. Ọ dị mma. Adama dalụrị nne Rivers sitere ọlụ. Ndewo. Ọ dị egwu. Ehi ọma o. Oi. Saudi ndọrịba. Ndewo dede. Ndewo. Ọ dị mma. Ọ dị mma. Ndewo mmiri Ngozi Sọnị dalụrị nne. Amaghị m na nwere m ike iburukwu otu okwu ka m wee maa ya akpụ na nke taa. Onye n'ebe a? Ehi ọma o. Gbapụ ya ọsọ, aha gị na-ebisi akpọdebe. Eziama, ngwa otu nkeji gị nwere. Ndewo. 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 Ndewo dede. Dalụrị nne. Ọ dị mma ebe a ka nchịkọtara ya na nke taa. Cheta na ihe mmemme a ga-abịakwara gị na ụbọchị Tọzdee, ya bụ ọnọdụ nleba anya. Echi niile anyị ga-ewetara gị mmemme ala Igbo ga-aka mma. Ka Chineke chebe gị, gọzie gị, bụrụ ire, ka ọ mụkwasị gị si n'ebe obi nsọ, mere gị amara. Kasị ego bịa ebe ọ bụ na ị na-eru uju nke kachasị nke tụọ egwu ya wee kachasị na nzuzo ka o wedịrị gị ma na ndụ gaje bịa. Kelechi Okoye, ahụrụ m ozi gị, ọ bataghị n'oge. Ụbọchị ọzọ anyị ga-agụ ya. Tụọ egwu ya wee kachasị na nzuzo ka o wedịrị gị ma na ndụ gaje bịa, n'ihi na amara ya ka na-abakwara m ụba. Abụ nwanne Chi Rọtalụ.